N'usoro ọnụrụbe nwanne agbakwa n'ọsọ bụ nke mere obodo Igbo Ukwu ji wepụta n'ozu okenye nkwado ka a họpụta nwa gọvanọ Chukwuma Soludo n'osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim. Nkwado ha bụ nke ha kwupụtara site na ngagharị nke ha nọ na ya wee kpọtụrụ ndị ndu dị iche iche, ndị ntorobịa nakwa ndị bi n'ebe ahụ ndị bịara wee sonye n'ozuzu oke inye nkwado ha ka gọvanọ Soludo na Ibezim gaa n'ihu. Onye nta aka anyị n'obi gọọmenti Ichi Abana ga-akọtọpụ akụkọ a. Ndị kwuru okwu na ya bụ mmemme gụnyere Injinia Bat Mwibe, Dr. Greg Ezilo, Ambassador Charles Ezanekwe, Injinia Dom Okafọ, Sir MCK Ụba toro gọvanọ Soludo maka etu o si were nnọọ achị Anambra steeti bụ nke ewetegoro ezi ọnọdụ akụnụba nakwa ihe ndị ọzọ na steeti a. Gọvanọ Soludo kelere ndị Igbo Ukwu maka nkwado ha nyere ya ma kwee nkwa na ọ ga-aga n'iru na-arụ ọrụ. Tupu ọ gaa ya bụ mmemme bụ ebe a nọ wee kwado ọchịchị ya nke ugboro abụọ, Gọvanọ Soludo gbagere ebe Primary Health Center nke otu ezinụlọ lụgharịrị na Igbo Ukwu ma nyefee ya n'aka gọọmenti steeti a, nke gọọmenti bụgharịrị aha Comprehensive Medical Center, tinyekwara okporo ụzọ awara awara dị kilomita 4.1 bụ nke onye rụrụ ya bụ onye na-anọchite anya ndị Agụata Federal Constituency n'ala Nigeria, Injinia Dom Okafọ. Ejike Abana maka akụkọ ụwa ABS.